nekwa na onye ọkada ejidere ya na onye ara ebe ọ na-atụrụ onye ara ụtụ amụ ọ na-agba ya egwu ọlakịrị pụtụsa nsurugede unu ya abịazi ka unu n'ife kpatara eji wee jide ya na onye ara o wee bụ na okooko unu na-afụ ebe a ka a na-akọwa n'ụdọ mkpụrụ amụ oji utu eji ego na otegori o ji wee na-edefegharị onye ara anụnwa o wee ruo otu ụbọchị wee jee gote ife wee lata onye ara amazi na okooko ka fanta ka biskiti ka o gotalụ wee lara onye ara unu na-afụ ebe a wee banye n'ime ọfịa nke bụzi na-anụziri ka nwaanyị onye ara na-etizi mkpu na-egbuo ya o na-alagbuo ya o ndị mmadụ wee na-achọgharị ka amara ebe nwaanyị onye ara nọkwana wee na-eti ụdị mkpu a n'ọkwa ya ka a chọgide ka amara ebe onu nwaanyị onye ara nọ wee na-aha o wee bụ nọọ n'ime ọfịa ka eruziri ebe ahụ wee na-enu okooko a ka o dina n'elu nwaanyị onye ara wee na-eti ya anyị ka akwụna na-agba ya ta nsurugede ọgbọghọ na-egwu ndị mmụọ ndị mmadụ wee bịa wee donyitefa wee na-ajụzi onye ara na ya kedu ife na-eme ya ọ na-etiri mkpu onye ara wee na-akọwa unu fụrụ ebe ọ tụdoro aka o wee sị na mgba nwoke unu na-afụ ebe a na nwata rigoro okwe ya gba ya n'ọkwa aga ka onye a bụ na ife o bu n'ukwu bụ ịgba ndị eze na ife o bu n'ukwu na-afụ ya ụfụ na ọ bụrụ ọkwọ na ife ọ na-eme ya aha atọ ya ụtọ ka unu nụkwa ife onye ara kọrọ unu ọ sị ọkwọ na ọ laike ya ife a na-eme ya na ife ọ na-akọwa bụ na nya bụ ife ebuke na okooko anụnwa na-asụ ya anya onye mazi ife ọ ṅụrụ wee na-asụ ya anya onye mazi ka nwaanyị onye ara si wee menata o wee na-asụ ya anya ọ na-eruzi ya ebe ọ na-eri ya o kwesịghịkwa n'iri ya nwaanyị onye ara wee nọrọ wee na-eti ọtọ m afụ m ọfụwuo m ndị mmadụ wee gbalụ wee bịa a na-ajụzi nke nwoke anụnwa kedu ife iji wee jekwuru onye ara ọ na ịfụghọ ndị isi dị mma ibe ọ bụrụ onye ara ka ije jekwuru ọ na inwe oyi nwaanyị ka ọ na ihe akpọnwụ ndị hukọp ka ọ na ịmaha ebe ndị achawo na-anọ nwoke unu fụrụ ebe ọ na-afụ ntu o si wee chechepụ anya ntu a ka o si wee na-ene ndị jidere ya na-agba ya ajụjụ ọnụ ata abụ o gbara nkịtị okwu juru ọnụ o nwekwa ife o kwuru ndị mmadụ wee na-akọzio na ya bụ na ya bụ nwoke bụ onye ọgwụ ego mana ọ dị ọkwa nka ya bụ nwoke na ọ bụ onye ọgwụ ego onye unu fụrụ ebe a bụ oji utu eji ego mana ka nkọrọ na ife ndị mmadụ kọrọ na kọmentị na fa na-akọwa nọọ ntu anụnwa ka ndị ọgwụ ego tielekwa ọgwụ fa ọ na bụ onye ọkada bụkwa onye ọgwụ ego nwa na ndị na-agwọ ọgwụ ụfọdụ na ife kpatara fa ji ala ndị ara abụ ka fa wee na-elekwa oke ite fa ka fa wee na-elekwa ọgwụ fa gwọrọ na o nwere ọgwụ ya abịa ịgwọcha asị ọ na-ede ala onye ara ka ihe eji wee na-elekwa nya bụ ọgwụ ọ na-abụzi na onye a ji ebute oke ite o ji agba ọkada ka ọ gịnị o ya eji wee bụrụ onye ara ka o ya eji elekwa oke ite o ji agba ọkada ka onye ara ka o ya eji wee gwụọ ọgwụ ego o ji agba ọkada ka o wee na-ebute pasinja onye ada ọkwarụ nke onye ọgwụ ego ka onye jere ilekwa ife ọbụla onye unu fụrụ ebe a bụ ụdọ mkpụrụ amụ oji utu eji ego onye ejighị ego ya enye ndị achawo oji okwudo ego ndị hukọp oyi nwaanyị sef amakwu na oyi enwekwu o nwekwara ike ọnwa oyi nwaanyị mana ọ chọrọ ebe oyi ebeta ya ego maka onwe ike ọkpọ oyi ya nwaanyị ọbịa ogonye ya anụ ọkụkọ gonye ya motu nye ya nke a bifo nke nwaanyị a na-ana otu na oyi ego tọki wia otu na oyi ego brazilian hair otu na oyi ego nke nwa unu amaghị ego one ya apụ nwoke na-akpa 5,000 nwere ike na-apụ ya n'akpa mana ntu o jekwuru onye ara unu afọ onu obetara ya ego nwee ike ọ bụ na 20 naira ka o nyere onye ara ma ọ 5 naira ka o nyere ya ma na o je gotara ya biskiti ma ọ chingom ma ọ bụ koku ma ọ bụ fanta were nye onye ara meghe nụrụ ya ọkpanụ wee sị ya na ya jọrịwa na ya kpọwarịwa na ya bọwarịwa mana onye ara amazi na ife o bu n'ukwu na mgba ya bụ mgba ji na ife o bu n'ukwu ọnya ka o buruziri nya bụ ife wee fọnye onye ara wee na-etizio ọfụwuo ya ọtọwuo ya onye ara amazi nke ọ na-eti eti na ọtọ ma ofụm ka ọ na-eti ka ọ n'ọfụwuo ya ka ọ na-eti nke bụzi na ndị nebọnụzikwa ka onye ara na-eti mkpu ọtụ wee gbapụta wee na-achọgharị onye ara ka amara onye na-etitọrọ ya bụ onye ara ka amara onye bụ ịtụrụ onye ara ụtụ amụ na-agbawara ya wee ruzie n'ime ọfịa wee na-ene okooko a mana fa agwazi anyị ka fati wee nọrọ mgbe ejidere ya na osi n'azụ ka omishọnarị Johnny ka ọbenda nselet ka aka m ụda ọcha ka ọ na-ekwu ikpere nna ana ka ọ na-azụ onye ara ka ọ na-eti ya n'anyị ka akwụna bife ejidefa fa akọzikwara anyị nke ahụ maka na ebe unu fụrụ okooko a unu fụzikwa na peterie na o yiribeghị ya bife a na-agbafe ajụjụ ọnụ n'ọdụ ka ọjọọsụ kpụdagodu peterie mana o yipụghọ nke enu wee na-agbawarizi onye ara maka na onye ara ama na obi akwa na ọ dụrụ ya izi bife aka na-abụ wee ghọọ ya otu aka wetịka wetara ụlọ ebe anọ nke na-abịa n'ihu akwụkwọ ọdụ ka onye unu fụrụ ebe anụnwa na ọgwụ ego ka o ji onye ara ka o wee gwọrọ wee lekwara ego wee lekwara oke ite ya ka o wee lekwa pasinja ọ na-ebute na ọkada ka ọdụ unu ka oji utu eji ego ndị ochofiri
onye na-achọ ife awufuo ya eri. O nwekwa ndị na-alaikekwa ịla ndị ala, ọ bụghịkwa na ọsọsọ maka na ụfọdụ ejighị ego ka fa ji ala ndị ala. O nwekwa ndị bụ fa alapụghị onye ala, fa ya wala ha ụla, ọzọkwa ya jee kpọta selebụ kpee ya, ọla ha wee onye ala, ahụ ya wee zu ya oke. Ka unu fụkwa na ndị ala na-amụ nwa n'okwe ndị isi dị mma na-atụbafe ime, maka na enwere ike afụfa ka fa dị ime ma ọ ka fa mụrụ nwa, a na-echekwa na ndị ara ibe fa bụ ife na-atụbafe ime. Ọkwa ka unu wee fụ n'ọkwa ụfọdụ ndị di mmadụ na-atụbafe ime, ụfọdụ ndị oyi nwoke ndị mmadụ na-atụbafe ime, ụfọdụ ụmụnne ndị mmadụ, ụfọdụ ndị nna ndị mmadụ n'ọkwa fa na-atụba ndị ara ime, na ọ bụ ọkwa ndị ara ibe fa na-agbafanya bụ santụrụgede fa ji adị ime. Wee fụkwa nke atị ka m wetara unu n'aka na-aba aghọkwa na onye nke otu aka ebe ejidere ya ebe o bu mba ji ha ka m amaghị ifo wee jee fọwatụ onye ara ike, nke bụzi na onye ala na-ebezi ọtọ m egbu m ọfụwuo m ọtọwuo m, ọ sịkwa na ọla ike ife a na-eme ya na ọ na-amụ ya buru ibu. Ụfọdụ nọ na kọmentị wee na-ajụ so na ọ bụrụ na amụ ya ebughị ibu na onye ala ya etinu mkpu na ọ ya na ebe agha na-ajọrọ ya na-agbọwarị ya, ọ na-enwere aṅụrị. So ndị anụnwa bụ ịzọpụta onye ala atụ unu bịa zọpụta ya ka otu unu na ọla ike ife a na-eme ya, unu bịazie ka unu na-apịa ọnụ n'ala ka ọ bụ onye ala, otu unu na ife ụtọ aha adị ya mma, otu unu na ka o soro jọrọ ya na ọha atọ ya ụtọ.